kime. Adịmma. N'okwu ọfụmata. Mgbe ọ na-anaghị ebi nsogbu n'ọnọdụ. Nke ife isi mmadụ mee, ka ife m ga-eme. Ụzọ gị ka dị n'obi eri oke. Etu m ga-esi bata ka m bịa fụgọdị gị. Ọkụ ife ọya, ọmarịcha iru a. O me wepụ na ọmarịcha iru a. Iru a m gara ene n'ihe oge ọbụla. Ọyị mmekọ gịrị ife a. Ebere. Mba, enwekwa nna anyị. Mana itiburu anyị na ọka n'ịbịa. O kwesịrị na ọ ga-abịa maka o nwere ife mụ na ya nwere ịkpa tupu ejebe m ibe na ya ejebe m o kwesịrị ka mụ na ya kpaa. O kwesịrị ife o nwere ife mụ na ya kwesịrị ịkpa. Mana obi m echekwana m ike aga na Igwe. Ọ na-ebi nwere ife nke amụmake nkọrọji ya mere na ọbịa ụlọ si. O kwesịrị mmeje emefu ka m gaa nwekịrịta ka ịbara n'ụlọ. N'okenite n'obi. Oh, catch up. Chituke na. ijiri ike ga-eme ka itiri eti je wefe onye nkwe n'abalị ịbịa ga jiri waya na-edi ya ọ wuri niile ahụ sotere ya nwanne nwoke na-agbalị ịma na e nyere anyị ihe a ebe n'opụla ọkwa mụ onwe nke ya nke ga-enye nwunye nke ọkụ obere ka nke nnukwu ka ihe nye were nke obere gabazie adụgo bụ ife ikwu n'ụlọ nke ọmenụ biko ọkpata ka m ga-enweta ndị ọgbatumtum soro ya aka ekpe ịgbadaruo ya afụfa fa na-aga n'iwe ebe a mmadụ ọkpena ya gwara gị gịnị dị ya ị na-eme ya ga jiri nwayọ emesikwala ike nna na-azi ọ bụ ihe a ka nwanne m nwoke rụchara nọrọ ebe a na-ebi ndụ na-aracha ndụ mana ọ dị ụlọ ego gaga ihe m agaghị enwe isi hei Chineke ekwepụla na ihe ọjọọ ndị ụwa were n'anya unu lewenụ lee unu ụdị nwanne dị ihe akpata enye nwanne azụgbakọ ihe ọjọọ onye nke ahụ na-ekwere m enye ka ọ hụrụ anya megidegoro nke ọ hụrụ anya hei bebia wallah bra ka mefi ga-agbafu agbafu amadịghị ihe ọdụ ka ha were godo nke a alọ ebe nta
ịnụ ka si okwu ife niile ife niile adịgo mma maka ife njisi ife na-adịgo m na dibe bụ ọkachamara ka ọ bụ dịka nsi gwa bụ ị na mbụ were obi jabie echezi n'echiche ya bụ dibe bụ ọkachamara ọkachamara ka ọ bụ anyị ebu ụzọ nene alụ nenesi ala ma ife butere nyanya a enye bi ọgwa ya dị ya mma jebe ife abụrụ ife oyibo ịnụgo ife nna gwa ya edenetizi enye bi ọgwa ya dị ya mma ịnụgo echekwa n'echiche ọ dị ka isi n'echiche ịnụgo jee nke ọma isi ka nke nkwụ ọ kara ịkakwa mma ka a kpọta dibịa Igbo ka ọ bịa ebe a bịa lewe ya ahụ da n'ịgba ụzọ ịma n'ụzọ teka ọkaikpe ịgba ife a bụrụ ife ndị ka eje etu unu si ahazi ikpe ife kwuru mara mma mana mụnwa na-eche na ịgaba ụlọ ije obodo jee n'elu ya anya elu ebe afọ ebe ọbụla dibịa mkpara gwara mkpa akwụkwọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọbụla obodo ka ọ dị nke ọ na-agwọ na-ebichi aka nke ọ na-enwe mara ihe ọ na-eme ka anyị mara ihe a na-agwọ agwọ edugara ka ya egbugara ya katara na mmiri ya ka nluke n'ụlọ ọ na obi na-agba na anyị ejeti gaba ije ife n'ụlọ ị na-emekwa uche gị dịkwa ya amakwa m ihe nji ekwu ọkaikpe agbakwara ibe iji ekwu ezigbo onye ọkaikpe ka ịbụ mana ife a bụrụkwara ife dị na ikpe na nke ọzọ uche m dị aka makwa ụmụaka uche ọ bụ na njecha bata emeghị nke mara ọkaikpe ọ bụ na njecha bata ọ ka nwere ife mụ na gị ga-akpa ọ dị mma ngwa ka emesịa obi m no caregiver ike gosiri ọlụ alụkataziri taa na-achọsọ ụmụ mgbe oluzesiva na anabago m ma ana m ahazigasị ife banyere njem anyị ga-eme ka ọ ghara ịgba ịkpado pụọ nakọta sị hei ọ bụrụ na ịlọtara na-aka ewe ọ bụrụ na ịlọtara na-aka ịlọta nke a na-aka ewepụtinye nke a ghara ime nke a ịghọtago nne m kedu nke ị na-ejikere o nwere ebe na-akwadije asị m ka nkwadosie n'ụlọ ka nlechasị anụ maka nakọtara ya na enezighị m nọọsị o nwere ebe ị na-akwadobe obi nwekwa n'ebe isi ka nga na akwa nke obi dị gị mma ma ịpụta ndị akpatara ebe ọbụla nọ nlọta gị otu a ụna ihe ife mere esikwa ndị ụbanye That's what do.
What the keeper? I go several different no, no. Hey, I'm not receiving this chance. Oh. I did my. Wow. Eu vou precisar. Ọlọ́ndó ya na-eburu ego anyị ebuche obodo oyibo. Papa mpaghara oge ọ ka nsị ofe ya n'akwụkwọ bụ oji oji otu a. Kekwa ka ụmụ m ha batago ihe agba mbọ fụ na nke ọzọ na-eme ka n'oli nri ya juo ya afọ ịgba na ọ dị eri nri na gị na onwe ya na-erikwu. Ya fadị n'ọmụmụ ejiri ọmụmụ egwu ụmụ ndị ọcha anyị na-enyefe achọrọ m ya na-enyefe akwụ asụ ndị ji ndọkọta ịsụ ọlụfa ndị ji dewọrọ ndị ya na-achọ acha ya ọ bụrụkwa mgbasị ya isi n'ihe ego isi ka m kwupụta ọ bụ ihe gbasara Lili na-ebife gbakwanye a maghị ka m na-esi kọwa ya Chibụ na ọkwa aka m ife dị n'ime ya bụ na ekpere ka anyị na-ekpere ya ị na-efe nkwu ka ihe kpatara na Chibunna enyi gị nwoke ọpụmiku niile o nwere n'obodo a ọpụmiku niile o nwechara ebe niile ka ihe kpatara na ọ chọghị ịkpọ nwunye ya wee na-edozie ya anya n'ụlọ ọgwụ na-edozi arụ dị n'obodo a ọ bụ mgbe ọ kpere naba ụlọ ha ahụ ọ kpere na ezigbo ụlọ ọgwụ ọ dị ebe ahụ ọ nwaanyị ka ịbụ ka nkọwalị nna m ọkara ife na-emeriri agba ọkwa nụ ife ụlọ ọgwụ ya emenwu gba ife aka mere Chibunna ga-abịa m wee kpasịa ya eso m ikpe anya bụ elu nwesị ya jebe enyebi ọgwụ onye afọ jọrọ njọ n'etisi nwata ka ha gbasara akwụkwọ onye mechi anya nnọọ ọnwa isi ha ji gbachaa akwụkwọ onye afọ jọrọ njọ n'echi ihe ọ ga-eme ọ bụrụ ime nwata nwaanyị ozu onye na-emeri ya aka amadịlata onye afọ jọrọ ụmụ nwa njọ Chibunna onye nwoke
Ihe gbagota ka eje zuo ike. Gbagota ka eje zuo ike. Ịma na enwere m ọgbakọ wete ndị na-alụ m ọrụ echi. Ọ kwesịrị ka mụ na afọ nọrọ ya. Ghọtago? Chọkwuru nke ọrụ ya bụ nlarụ ụlọ mmaghị teta n'oge. Eziti mama.
Lord. Ote go bala. Ama m na ọ ga na-agụ. Ife anyị na-aṅụ ebe a eji abụrụ. Mama ihe a na-akpakọ osisi aka. Anaba anyị na-ekwo na ya. Buru n'ụzọ dị tụrụ. Nwanne nwoke. Onye telu. Oke afọ nwere onye ọzọ na ebe. Ewo nkwụ ya maka. A ga-echizi eze nkwụ. Eze nkwụ nke mbụ gbam n'obodo anyị. Mana ọ dị ka ya akọrọ gị ahụ. Biko nwanne nwoke enweghị njọ ka ndị ọbụ. Nke anyị bụ ụgbọala gị kpọrọ nwunye gị na ngwongwo gị wee bata. Ọ dịkwa mma ha chụgo gị ebe ị na-alụ ọlụ ka ọ nwere. Onye anyị achụ achụ. Onye nwanwe ụlọ ọrụ ahụ nwere onye ya achụnwụ n'ọrụ. Nsogbu adịrọ mana ọ fọrọ fọkwa. Aghọta m ihe kwuru mana ọ fọrọ fọkwa anyị awa akpa ala okwu. Ọ dị ka ijiji anyụrụ ahụ n'elu o nwere ka o si eme ọ na-eme ya maghị ma ọ na-agba ya ngharị ka m gwa gị nwanne m nwoke o kefu nsogbu nwunye m ọya ya nwunye ọ karịgo m ebugharịgo m ya o nwere ebe m eburu ha na agbago buru gbada agbada mgbe mbụ echebe ihe ọya m n'aka otu ahọchapụ m mana kịta ọ na-adịzi nka ya si n'aka ndị mmụọ dị amarọ m na ike agwụgo mba ike agwụla gị nwanne m ike agwụla gị ọ kwara ije ụwa wụ nde ihe mere na ụwa na ichefuru na ndị obodo anyị a enweghị ha na-eme ndị obodo anyị na-agwọ ndị ara ha na-agwọ ndị owu mmiri ha na-agwọ ọgbanje enweghị ụdị ọrịa dị iche iche ịbata n'obodo a ga-agwọ ya ọma nke anyị agwụkwụ ya onwe nke a na-agwọ o siwe ike aga na nke ọ tọrọ ọgbajie ihe ma ihe na-eme chọm ọkwa eti nkwu oyi ya ka ndị kpatara oyi ba ọkpọ ka m batabara oya mana ka njikwa go ijikwa ego bata ego kwa gịnị bụ ego ife ga-eri isi mmadụ rie n'ego ife ga-eri isi mmadụ rie ego mba hapụ nke ahụ kama mma ya nwụnarụ ọmanwụ ịmana ịma ihe nkweji na-ajụwa ịma na anyị nwa nọ n'ụlọ anyị na-atụtụkọta atụtụ onye nwa nọ n'owe ya na-eji kwesịrị iji ego wee lọta ọ maka agụ ego maka afọ gị ịma na afọ gị akụkpọ nwere ka ọ hapụrụ m nke ahụ ọ na-akụkpọ kụzinye akụkpọ na ebụrụ na nwa anwụ na arụrụ m mgbe ọ bụrụ ka mana aka afọ m ama akụkpọ na mbụ ụzọ dị ime wee jebe n'oke ebu ụzọ rijuo afọ n'oke ife na-akụ ife a nsogbu adịghị nwunye gị ama anwụ ma anwụ matọrọ m ihe na-eme ị na-eme ka ọgba aghara na-abụrụ n'isi n'ọnọdụ nke ị na-agwa m na ị nọ na-arịrị dị etu a eri ọnwa ole gara aga ihe ga-akpa ya ka lelu nwanne gị kedu ihe akpọrọ abalị mpọcha anyị gbachara akwụkwọ ka nwanne gị banyere n'ọnọdụ dị otu isi n'isi ọwụwa banye n'afọ ndo Chineke mba agwala m n'eziokwu agwakwala m na ịnọ na arịrị dị etu a mana gịnị ka a kpọrọ ihe bụ ihe mere gị ya gịnị ya kpọrọ aha arịrị nke a ụjọ juru m ahụ Chineke iche dịbe m gara ka m gara na ya nsogbu adịrị ebe ọ bụ na ọ na-ezigosi tinata obodo a ga-anwụ onye gere gị ọgwụ ga-eme ka ọ dị mma nne ihe ga-akwụkwọ na ihe nke ọ bịakwa afọ isi m ọ bịakwa isi onwe ya nọ n'ebe a onye nọ ebe a Lili biko mere ya anyị ọ ga-adị gị mma biko Lili biko onye nọ ebe a biko ya m aka biko kere Lili biko kere na Lili biko no
gịnị? Asịrị m ọ gịnị? Ka ihe mmadụ ji sikọta, kee ka nke m yesi dị iche. Anụ Nweke ibe m nke m bụzi sọ ọya, akpa na-enu ọya, akpa na ana ọya. Nekwa na ọmarịcha nwunye m Lili. Ọ bụrụgodị ibe m gabigarụ, ọ tụrụ ime atụrụ, ọya ekperọ. Abịakwara akọrọ na-ejekọrịcha na ọya ọ na-aya na ọ ma apụta, isi ya ma apụta. Ka isi ya ga-apụta ka m mezie gịnị? Na ọya bụrụ ọ ma apụta nwụrụ ọya. Asị Chineke ogwere ife ọzọ mere, nke m ọya dị iche. Ibe nnọkwara na anụ nke ibe nnọrọ. Hai! Anụmanụ echi okike, ọ bụrụ na o nwere ife ya eme ka Lili nwunye m, ọmarịcha nwunye m anwụọ, bịa were m mana arapụrụ nwatakịrị ya. Chigharịcha adasị nọ n'ọfọzịrị abalị one mere ọnwa one mere achọrọ m ya mmaghị m ya. Ajụrụ na mmaghacha ọnwụ ha bịa kpọrọ m mmaghacha. Ụwa ka ihe ọ bụ ka o nwee ụzọ ọzọ siri mejọ mmehie, gbaghara nnọọ, gbaghara m ma gị rapụrụ nwatakịrị ya, rapụrụ m nwunye m, biko nwa ihe ọzọ taba afụfụ, mana gị rapụrụ nwunye m, biko. Idigo mma. Ya chọrọ ugbu a bụ ezumike ya na nne. Ngwa, aga m egebe ugbu a. Ebe nna. Ada m ekwu ugbu a mana ịgwa m na nwunye gị ga-ahụ n'aba. Ị na-achọ ịgwa m na ịmụ ha na nwunye gị dị ime? Ị na-achọ ịgwa m na gị na onye be gị enwebeghị mmekọ? Chebunna, nwunye gị dị ime ọnwa 5. Ọ dị ime.
anyị ejego anyị jere nnọọ onye na-esi gị arụ etu o si akọwa ọ sị na anyị ga-anwagodo nke bụ oke ya mba ọ na-akọwakwa na ọ dị arụ na abụ na ọ dị ime ka a na-ene anya mana ọ nwere etu o si tinyezie okwu na ị ga-agba mbọ si mana ịma ekwukata okwu tinye mana ọ sị na anyị ga-agba mbọ anyị ga-eme ihe niile ya kwesịrị ime. Mụ na ya nọ ọ na ike gwụrụ nnọọ ka m na-ene anya ofe a bụrụ ife mụ na gị akọwa kịta mgbe anyị abata ka ọ bụ ha akụkọ anyị akọba n'ekwentị abata ka nkọwachala gị ife niile ka a na-ene Chukwu ọtabeghị mana ka a na-ene mgbe m batasịrị Onye na-akụ ụzọ ya onye batara Lili agbakwala m ụlọ ya ọ bụ eziokwu ịgwakwa m na o meghele ịgwakwa m na eziokwu na o megokwa ele Chineke gị ngwezi ya ọzọ ma ya pụta n'ọrụ anyị na-ezoziri n'ezi ị chọrọ ịgwa m na ịdị ime ịdị ime anọ m ka onye dibịa Igbo na-agwa di gị na ịdị ime ọnwa 5 ị na-ezoro m ezo ya bụ ihe obi aṅụrị ka ọ bụ ihe anyị ga-eji kelee Chineke ịfụ na ndị mmadụ ọnụ niile kwuru njọ ebe n'obodozi mmadụ nne Chineke lebere anyị ga-esokwa bịa ọmụgwọ nke ahụ ka m ụzọ gbaa ya afọ ihe abụghị ihe akwa ihe abụ ihe obi aṅụrị ihe abụkwa ihe anyị ga-ekele Chineke n'ihi na ọnụ kwuru ndị ekwugbo mma na ndụ gị nne ife onye ihe bụ ihe anyị ga-eji nwa obi aṅụrị obi aṅụrị ozugbo ka anyị kelego Chukwu n'ihe o mere anyị ọ Chineke mere nwogodo aṅụrị onye o mere Ibu Chukwu tinyere nwa ịgbara kịta akwa ọnụ niile kwuru nje ebe ị ga-ekwu mma kelekere Chineke n'ihe ọma o mere anyị biko na-asị n'ọnọdụ gị niile onye n'ọnọdụ gị ada adị ime Chukwu ya eme ọnọdụ ihe abụghị ihe ga-ekwere ihe abụghị igi na-enwe obi ahụ n'obi lekọ m akwụghị na-ebitu nne ebezina ozugbo kelekere Chineke na ọ bụkwara anyị anyị ịmakwana ndị EFCC akpalụgo ndị ori a na-ego ego ndị be anyị mana ọgọdọ anyị na ndị nne ọ na ka nna agwa obi m ịpụtago ka ife ụdọ adịzi obi m aghọta ihe gbasara ahụ obibi ọ na-enyezi m nsogbu n'ahụ
o wụzi otu ụzọ si mebezie ya karịa otu o si emegbu ya. Obi m ahụbeghị ụdị arịrịa dị ihe nke a mbụ. Ọmacha nwata nwaanyị a ya na afọ ime. Ihe gbasara ahụ ya na-eri m nri na rio, ọ na-enye m nsogbu. Amam nke bụ ịga kpọrọ nwata nwaanyị n'etiti ọnwụ na ndụ wee gadebe na nke dibịa mgbọrọgwụ na mkpa akwa ma akwụkwọ ede ga akwụkwọ ụgwọ. A na-agapụ ebe a nke ọnwụ. Dibịa mgbọrọgwụ na mkpa akwa anyị emewe ife dị na ya. O mego nke karị nke lili. Echezi na eche ebere ka ị na-ekpere inugo. O nwere ife ya eme chacha. Ịgba na ife ahụ bụrụ onye anyị eji ọgwụ wee gwaba. Ọ bụrụ ọgwụ oyibo, bụrụ ife ọgwụ oyibo. Nwokpuru nwoke ọha nnọọ dịka nwata nwaanyị a wụsọ mmadụ ibi. Chineke ahaikwa ndụ odidi n'aka. Anyị adịya mekpere ka anyị na-ekpere inugo. Kpọkpọ onye monye n'okporo mkpọ na-eju ọnụ mkpọmkpọ ite o ji echi nkapụ asị gị bilie n'oge ọgụ eruo nụ anyị kpọọ ọnwa ekpe anyanwụ kpọọ elu n'ala na kpakpando si na ha bịa ka ihe na-eme na-enwe isi asị gị na okirikiri ka a na-agba ụka ose adịghị ya elu ogologo nkwụ daruo anị nwaanyị arịgaghị elu. Ọ bụrụ na agwọ emere ihe o ji eburu agwọ ụmụ nwaanyị ewere ewe kee nkụ a sị na gị biri elu n'oge ọ ga-eruo. Nganga anụ kpọrọ nkụ na-eju ọnụ ọmụ atakata agbụgbụ ọmụ nganga ege ntị nganga abịara m. kedu ihe chọrọ ka m mere gị? nganga ihe m chọrọ ka ị mere m ihe niile m gwara gị si mere m enwebe ka e nwere isi ya. Lee m nwunye nwanne m nwoke o kwesịrị ịnwụ n'ime ọnwa 7 na ugbu ọ dị ime ọnwa 6. Mụ aghọtazi m. Ege ntị ọmụọwụ nganga anụ kpọrọ mkpọ na-eju ọnụ. Ebe a nọ ndụ enweghị m ike ikwelata ka nwaanyị adịrị ime. Ebe a ndị ndụ enweghị m ike ikwelata ka nwaanyị adị ime. A sịrị gị na gị gabara nsogbu ga-agwụgo. Mama nsogbu ga-agwụgo. Ya ihe niile aba ama mụ na nwunye m ezie anụ kpọrọ nkụ na-eju ọnụ ka nna na-aga ya dịkwa ka isi wee kwuo na-aga. Leke na FIFA ajọ mmadụ ihe ọma na-eto afọ kwenye na FIFA bịa ka ebe ịma na ebe isi n'ụtụtụ a ka ebe ị na-aga okwu ka m gwakwa gị ọ bụrụ na ị ṅụọ na mmanya n'ụtụtụ a ma ọ bụ mmanya ṅụrụ gị ị ga-akpachapụ anya gị ị ga-amụta ụzọ si na agbamokwu m na gị na-agba agbụrụ ọgbọ n'obodo a ọ bụrụ na ị na-agwa gị lekwe na anya ahụ ibe gị nọ n'obodo mepere emepe na-agba mbọ gaa nọ n'obodo a na-aṅụgharị ka aka na-ezuzugharị na-agagharị ihu na azụ aka nri aka ịkpa na-ewetara m ebe ị na-aga onye ajọ mmadụ ebe ị na-aga anụmanụ onye ọjọọ sọsọ Chukwu ma ebe onye ọjọọ ebi igbu na ndị ọ gara idebe
ajọ mmadụ. Okwi. Asị Chineke kpọkwa gị ọkụ. Chineke kpọkwa gị ọkụ okwi. Ajọ mmadụ. Anụmanụ. Chineke ahụ kpọkwa gị ọkụ ebe a kpọgbuo gị akpọgbuo. Ya kpọọ gị kpọdaa gị ala kpọọ gị ewuru ntụ n'ala. Ọgụ a ga-awụ ntụ. Ị ga-awụ aja wụrụ ntụ. Anụmanụ. Ọbara ịdane gị ọbara gbula gị n'ahụ. Enweghị ihe ọzọ nọ gị n'ahụ gị. Onye ji gị na ọgasi n'oji mmadụ. Iwe we m na mbịa kụọ gị ihe gbuole mmadụ. Ihe nọ gị n'ahụ sọsọ kai. Ịhụ na gị na-agazi ije na-aga ị maghị ụzọ isi abịa ị maghị ka isi ala ala. Fịa gị azị gbakwa gị. M ga-egbu mmadụ n'obodo a kama ka nwa mmanya m ajọ mmadụ. Ihe mere na iwe onye agụrụ ọba hara m uru etofere gị ọnụ. Gawa okwu. Eche m na nke oyi nwoke nkunu na ha na-abụ nọ n'obodo na ọ lọtara wee sị m nwa ụzọ bịa ụzọ ahụ ka m mara gaje hụ ya nwa alawakwa na mụ alọghachi. Mba anyị si otu eme biko ọ bụrụ na obodo ebe m si ka ndị uwe ojii fụrụ gị n'ilo n'ọnụ ụtụtụ a fa agaghị aka ọkwa akụgharịbasịrị na ebe bụ gaba n'obodo anyị echekwarala m oche were nwe ịsalachi
ndị Igbo si na ihe ọkụkọ bụ mmiri na-achụ dị ya mkpa n'ebe nwatakịrị na-ebe akwa na-atọ aka ma nne ya nọbụ ya nne ya nne ya ọhịa banyere nwunye gị kemgbe nwunye gị nwụchara ị kwesịkwara na achọ onye ga na-esitere gị nwa mmiri ọkụ na-enyekwa na ụmụntakịrị a ihe oriri ha ga na-eri gị nwa dịkwuo ndụ ọhịa nkwere pụọ ichere maka okwu amaka mana ọ bụrụ niile anya efu ụmụ ife niile metụtara aka nwere nsogbu nye m maka nwatakịrị a na-akpọ mmachi ọ na-eji onye bụ ozi ụbọchị ọbụla ọ na-abata n'elu ụmụaka anya nyefa nri safa arụ ozicha afa gbanwesie efefa efepacha afa ma kpagboda yikwasị afa efe nyefa nri ka ihe nna ezigbo ọmụmụ so ihe nna chọ biko enwere m nwanne m esi n'ahịa obere mmachi nke nwaanyị a nọ n'ụlọ gị na edozisi ya ebe ị na-alụta ihe nna ka ọ banyere mmachi a ibe ebe ọ na-eme nka Mira cómo canto no ve. Gati wale woko ndaya aso ne mo rogo da pe ngore mo la ga la ko ya si abi no bi awo ka da le lu o ye bi eku nkanya bata clear on that but ki no ofu nwunye n'anya obecha ka ewe funanya anya nwere n'ebe nwunye nọ ụmụaka ebe ife ọ na-amara mbọ ọ bụrụ ife ga-eje ịgabakwazị n'ụdị a na-abụghị ya dịkwazịrị ka ịgafe bakwazi nwanne nwoke were obiri mara akpụrụ chi gee ntị nwunye gị nwere ke bụ ọgụ maka amachi ọgụ maka kwesịrị nke ekwenye na nwunye gị nwụrụ esi gị aga jeje nwụọ ị ga-emeluchie nwaanyị onye ga-emebere gị nka na ụmụntakịrị a na-enye ha nri ọ gbara ihe m na-ekwu nwanne m nsogbu adị ebe nna ebe anya Ya mummy. What is it? No. It's good. No. You go na kwa saki na yo. Chimene. Che. Mama. No. What's up? Chia, what's up?
John. Hey. So I eat the moon, eat the market. Okay, everybody came to that as is why I said, can be fit. How do you know? Just okay, father. Nine. I didn't mean. Oh, you mean talk? Talk in my phone. What about my phone? Also, can they do better? Oh, my God. Oh, my God. See that? What do you call about a kite? About a car. If you mean, sit here, sit here, and get up again. I will run for it. I gave me a memory. I report it. I will. You want to go?
ngone ngwa susuru ni kaba akwụkwọ nsọ nwa m Chidozie na Chioma ha ga-eji ụgbọ ala nke ụmụ akwụkwọ wee bịa ha ga-atakwa afọ ọnụ na-ata ọnụ na nne unu ga-ata afọ bịa gaba biko ndị ara ọ ka kpọta m edibo ka ndezie gbabara n'edibo ọkụ ya nkwa sokwa ndego sokwa n'ụlọ ahụ sikwa ndị ara ndị iberibe mee ka ha dịsị na-aga ụlọ ya nkwaso n'ụlọ o were n'anya efu ihe o mere okwu ya bịazie ka m tarịa ahụ ụlọ ya sokwa n'ụlọ ụlọ ya so n'ụlọ ka isi chụọ m oyi maka ma chọrọ ihe ga-enye m nsogbu n'anya ndị ara n'anya kaba na akaba Yeah. Offers the type ya type. Ngizo put ngozi mu office ngizo mazia type so. Ọ bụ na type chaya. Ime ka mmalụ. Ka nnelukwu ya anya ọzọ. Onwe ife ya hazigharị n'ime ya. Enwe ike hazigharị ya n'oge. Dogo. Ọ dịkwazị mma na nsogbu adịghị. Dobere m ya ọfụma dịka etu m si gba gị. Yeah, but document title deed or even though you go for title deed. Yeah? Or will. You know go? So I don't know. But okay, can they go on office in the modern channel? How they test it? So o nwere akwụkwọ dị mkpa ndobere n'okpuru akpa ejikwa m ebe a kpụgasị elu kpụgasị ala nwere ife dị ife dị ka akwụkwọ biko nwaanyị mụ na gị na-abụ na ọ bụ na afọ ya na mba obodo gafụrọ m ya ọ bụ na afọ ya ga-edebere gị ofụma afụrọ m ya ị kwesịrị iji mafụrọ m ya ada bịara mma oriakụ m oke erugo dị otu a ndị mgbe o sebezere o nwere ibe na-eseziri anyị nna ya iwu na-ewu m nwa nwoke asị na-abụ ife ekwesị kasị na ife gị ọ na-enyekwa m nsogbu ọ na-enye m nsogbu n'ụlọ oge ọbụla o bute nsogbu nke o buteghị nke o bute nke a achọkwa m nsogbu ọmụ ka ọ chọọ nsogbu enye m ya nsogbu ọ kakwa mma na ịkpọkwara ya bụrụ okwu ọ ga-anụ maka na mbido nke m oke n'ọhịa ngwere n'ụzọ ọ gbasa akwa m okwu efere niile ya pụtọsịrị ebe nikiri onye chọrọ ka ọsa ya ihe niile ya pụtọsịrị zie ebe a binie tutu mgbe ọnụ gbochi ya ije doziere m ebe a ntesi n'ụtụtụ ka nwere ozodokwu wee si nri ihe na a na-eme gị ị na-eme ihe onyonyo si ebe abụọ ọ bụla nke nna si ebe abụọ ịsọ ya chụọ
Orang kan gak FIFA ke maybe even no latihan. Orang FIFA cakap email ni lah, apa lah? Itu apa cakap email ni? Kau ngari email FIFA ke apa sumu? Oba ngala, ikono, ino, nebema, okachase, ebe. Only jiri melon never match. You are green woman neck. Eh? Mana onye kwuru na m mejọrọ ya ma ọ bụ onwe ihe mere kpasuru iwe. Mana ife ejekwu ụdị okwu okenye ejekwu ụdị okwu abụ maka a na-agba ama. Ọ ya kpatara okenye ji anọ n'oge were ife ya eme echi were sị ka agbachime ime ha arụ m ife a m ga-adị ogologo ndụ nwa m nkwa m na-ekwe gị bụ na aga m eme ka iwe wee gị ma wee onye nke nji wee mere nne maọbụ ụmụnne m aga m eme ka ọnkwa m na-ekwe gị ị naghị eme otu a mma adị ndụ dịte aka na ọbụgoro nkwụ odebe afọ na nna ahụ ọ na-adị m mma n'ahụ nwa m ọ bụcha ife mkpọrọ na-abara mma adịghị daalụ nwa m daalụ ife chukwu ọ na-abụ mfugo elotakwa nne gị Ayo jaga bina dasar ini. Ayah from Nne, afọ na ayah jaga bina dua ini. Ayah from ini ayah tak. Ayo mereka. Ayo mereka pergi mana? Ayo mereka pergi mana? Apa ni pergi dari sini gini? Orang tu apa itu kamu? Kau ni apa kau mendiri gini? Iya bukan mendiri gini. Aku tu mungkin tak. Apa mungkin dari sini gini? Yang mana pendek kalau jangan yang ni? Aku ni ini mahu suruh harian. Kaya apa? Apa ni itu bagi? Aku setiap subuh kau suruh hari tu bang. Nak bukan? Ni betul sih ni. Ini kelas dia. Ini apa yang benar? Nak bukan? Ya. Siapa? Dosia. Orang nak musuh masa berada aku kamu mendiri ni. Siapa?
na-akpọ m. Like I'm not bitter. Na m na-akpọ Ifechukwu ka o soro nje sị ka m mee ka ị mara ka ọ ghara ịbụ si na m agbaziri gị ịghọtago. Nna anyị oge ọbụla Ifechukwu kpọrọ Chidozie ga-akwado ụlọ na kpọrọ Chidozie ga-ahụ a na-arọpụta isi aka abụọ ya. Ifechukwu bụ diọkpara m, onye so m n'azụ ọ na-aghọtakwa n'ofu ife dị iche iche. O torugo maka a ga-ama ama Chidozie tụrụ nwoke nwa gị nke bụ iri na-abụ ihe si gị n'ahụ ọ na izu aga ọzọ aka ọbụla a sịrị ka m gwa gị tapụ Ifechukwu aka ọ bụrụ onye ya ka etu a ka m chọrọ ka ọ dị ya na aka a na-ekwu ụbọchị aka m mara ya agwọ. onye ka m ji esi ka m nduli bịa maka ada ama ma o nwee otu o si rute Enugu dịba na be gị dị na-aghọta. Enwere Ifechukwu nna m ifugo oyi nwoke Ichie Ebere oyi nwoke gboo ya ife ijiri ezi ihe njisi ka mkpọrọ obi ije abụọ maka ada ama ama enweghị ife butere gị Enugu. M na-enye gị nọmba ịkpọrọ ya na be onye nọdụ na be ọ bụ na be Enugu ife na-ekwu mana onye mụ na ya abụghị taa kedu maka nwoke ide mmiri a nke na-asụ m n'akwụkwọ nke na-akwụ ya eziokwu agwa aka nka ịgbada ndị nkụzi asị na ha na-eji rula ma emesho magali ọ na-enyere aka ịgbara anyị nwa bakatị mgbobi igbe ekpuriri egwe n'afọ mana ndị a ọ dị egwu ọkịta ịkụzi isi nwe ọ na-atọ ụtọ. Ị na-erubedekwa nna ya isi onye a bụ ezigbo ọkwụ aka m ụbọchị bụrụ gboo mụ na ya dị na mmalị nne iwe na nsogbu onweghị fọm na iche ibe mere Enugu ma iwu na-akwadobe ma nke mahadum ebe ya na onwe mmiri ma nabata ya ma nyekwa aka dị na ya. Kedu ife ị na-agụ dị na ebe ị na-agụ ebe akwụkwọ? m na-aga akwụkwọ na Central School Amaisi. Amaisi nke anyị ụlọ skuul m na-aga unu aka ya na-emewe ka anyị si eme oge mba nọ n'ebe ihe ebe ahụ gbachara kịrịkịrịkịrịkịrịkịrị ọmụche ndị otu anyị bụ otu a ifukọrọ ọkụ ọgụ stọd ọ bụrụ na ị nwere ike ihe esi gbara bọọlụ bịa ọgbọchaghị elu Kedu ebe ị gara kemgbe ụtụtụ mgbe na-achọgharị ya ahụ ha nga anya? Iwe gbara na onwe ike gwata nwanne gị na ibe abụrụ ibe a na-agwata nwanne ịma ije moto shem fam mmadụ anwụrụ enwere nsogbu gbara ife dị mkpa ka anyị hazie ka mmaji chigatakwa azụ kịta kwesịrị ị na-agakwado otu ije ya ga-eme nwanne gị nwere ka ụbọchị dị onye nkwekwe na-ekwu aha bụ nke ya wutere gị ọ dị mma ka ọ dị n'ugbere ka ndị na nke ọyị nwoke Okafor emechaa ya ka anyị ka ọ dị n'ugbere jikwere nwayọ
Bruce Baku Marco Carrier, no judge and balancing billion. I think I be no go. Hey, Elu Allah. Anyanwu na Onwa. Mapando. Asimo no no bia. No go ruo. Ha! Ndaga. Ndaga no bra ko de drum. Ha! Chikason. Si Chikason. Mukebe so do ku ifa. Chikason. Bapa okwo gi. Ngwa bataba. Egente. Kedi fo okwa. Kedi ni gi so wifa. Ihe na-enye m nsogbu buru ibu. Akọtazi m ihe na-aga. Ihe niile gwara m anwe nke na-emezini. Nwe nke na-emeni. Ịgwara m sị na n'oge na-etega anya na nwa ụlọ nwanne m nwoke akụrụ bịa niile na ọmụ a ga-enwe ya. Amaghị m. Egente. Egente asị gị nọdụ anị. Nọdụ anị. Egente. Gbaa m ukwu n'eze. Gwa m ihe na-emeni ka m ghọta. M ga-agba ukwu n'eze ọwụ na eze a na-adapụ ya adapụ. Ihe na-agwa gị na n'ụtụtụ a nke gbagwojuru m anya n'ụtụtụ a ka m na-apụta ka m bata ebe a ka m hụziri ya ka ha na nwunye ka o bu ụgbọala ya na-abata. Mgbe jụ asa nwanne kedu ebe isi gara n'ụtụtụ a? Ọ sị m na ọ mara ụzọ n'ụtụtụ a wee pụọ wee jee ebe ahụ ha si wee nọta na enwere ihe dị mkpa o kwere jewe. Nsị ihe dị mkpa ị nwere ike ịgwata nwanne gị mụ bụ nwanne gị gwara m. Nsị ka mara na ọ bụrụ na ihe a na-agazi ego nke ntiri eti ga-enye m. Ege ntị ejutara ya ọfụma ihe ọ gara obodo ahụ game. Ajụrụ m ya ọfụma. Nwanne nwoke ọ sị m na o jere ihe na wee lọta ebe ahụ obi na ọ mara ụzọ n'ụtụtụ wee gaa na enwere ihe jidere ya. Ị na-atụkwa ụjọ ka ụmụ nwaanyị. Ụmụ ọrụ nganga ọnụ kpọrọ mkpọ na-eju ọnụ. Ege ntị nwanne gị nwoke aga anachiga. Ọ gaghị anachiga. Asị ndị ọ gaghị anachina. Ngwa binie. Binie ọmụwarụ mkpọrọmkpọ na-eju ọnụ. Asị gị nama. Asị gị nama. Nama. Mmụọ jeje mma asị m oge ọgụ eruo. Kpọkpọ onyi ọnụ mkpọrọmkpọ na-eju ọnụ. Asị gị binie.
Okukuri mana mama koja. Ami mama ba. Oh, Eba le ko wa ke ni. Nai, mo koda. Se ko so ike no. Obi mo si we ba. Uma ke de me so ko. Na le ko si we na ba ta kita. O le ko ko si. Na da kire so ike. Na ko ka hafa ka ku no ku. Na ba ka ku ya. Da ni zi da ide so. Because simba. O ta yo. O ku ngoro ti ne no. O ku ya no. Na be so no wa. Imana na ni ke o ku na. Na be ki bo be. O ma se amare ha na. Hai. Kana huru mo na mbao. Onye ga-egara Chioma, ife a nne gị na-eme ọ masịrị gị? Ọ masịrị m ma m na-ahụ ịkọ n'ife ya nwere. Ọ masịrị m ma m na-etinye ọnụ ebe a. Ibe ife a nne na-eme? Ka ịgba a ga-eji wefu njegide ya. Ama m n'obere oge ihe na-alụ. Makwana sinsi otu. Mmadụ eligoro nne. Ebe na anọ, na-ekwe anya. Ịnwa adị m egwu. Mana omume a ga-asị anyị ebe. Nne gị gwagwa nne gị gwakwa ya. Gwakwa ya. Ọta akụ. Ụlọ asịkwa na na-emego. Aka m na anọ n'ọrụ. Ebe ndị na-aga. Femna. Ngịwa. Ọ ngịwa. Ịjụkwara m ajụjụ iberibe na ọgụwa. Ọ nke. Chidozie ihe mere na ịgwara m na ife Chukwu duru wee n'ule wee tụrụ ugo. Tonda gbabie gị ọnụ. Asị m tonda gbabie gị ọnụ. Ha kpọchie gị ntị. Ichere m ụma. Esiri m aka n'ime wee mara. Ka ihe bụla m na-eme ka nsọtụ sịara ụnụ, nsọkọrọ sịara ụnụ ihe nsobe tutu ewee ka ihe nna ụnụ.